ihe awụ part 2 ndị Igbo anaghị asọpụrụ ndị okenye ha. Ajụjụ bụzi ndị okenye anyị ha tozuru nsọpụrụ. Kedu ihe ha ji chọọ ka anyị mebe ka ndị Yoruba? Anyị mebe ka ndị Yoruba ha ga-ebinwu n'ala Igbo? Ya wa ajụjụ m na-ajụ. Anyị mebe ka ndị Yoruba, ndị okenye anyị ha ga-ebinwu n'ala Igbo? Wee na-ayọ ndị okenye anyị, na ọhụrụ ihe ahụ na-egbuchichi ụmụaka na ha litere na-ebe akwa ihe gbasara ọnọdụ ha na Naịjirịa. Enwere m ụmụ okorobịa 3 rụrụ ogo ịrụ ọrụ, mụ mere ha employ wujichi ha na my business. Mana ụmụ ndị ofe mmanụ niile gbara m okirikiri ka ha na-apụta ka a na-atụ ha n'ọrụ. Ọ ndị okenye ha haziri ha. Ele nke ụlọ haziri ụmụaka. Ndị okenye anyị na-ekwu okwu a, ụnụ kpata ego, onye ụnụ tote ụnụ akpụga ha obodo oyibo, werezie ala Igbo dịka ihe a na-alọta ọgbasazi ụnụ. Maka na ọ bụrụ na ụmụ ụnụ nọ na Naịjirịa, ọ dụrụ m anya na ụnụ ejega eme ihe ga-egosi na ihe na-eme na-akwụsịla. Ihe na-eme o ruru ka obodo onye ọbụla nọ na Naịjirịa ma na 2014 mgbe afọ ọmụrụ APC, afọ ọmụrụ ya to ọsọ ka aka na-emekwe jihad na-aga. Ụnụ nwa bụ ndị okenye gbara nkịtị na-akpanyeghị n'ụlọ furu ihe na-eme. Ụmụaka wee lite were aka ha rezuo sekuriti. Ndị Yoruba ụnụ na-amakwa ntụ. Ụmụ okorobịa ha mgbe egburu Abiola, mgbe atụrụ Abiola nga, ha fọmụkwara ụdị ihe ụmụaka fọmụ. Ndị ụnụ ji amadụ OPC. Ka anyị compare kene ihe ndị OPC mere n'oge nke ha na ihe ndị IPOB mere. Maka anọ m na Lagos mgbe ahụ, ebighị ebi na Lagos mgbe ahụ. Ha na-agba ma police station ọkụ, anụ ha apụta gbaa ya ọkụ, amara na ha na-agba ọkụ. Enwe mgbe ha ga-apụta, ọ ga-ada n'Oshodi, onye ọsọta nke ha riot nke ha wụ emewe ya agbagata ya ọkụ n'ụzọ na-eme ndị mmadụ atak. Ọ ya wụra ya ọtụ nke ha. Ka m jụọ ụnụ ndị okenye anyị na-asụ ụmụaka dị ego ụnụ ntị, kedu ka ndị okenye ndị Yoruba si wee handụlụ kesi ndị OPC? Onye bidoro OPC wụ Frederick Fashion. Gani Adams a na-akpọ ara nke ka mfụ wụ onye agbụrụ. Mwepụta foto ya mgbe ahụ, ọ dịghị mma ịnanya. Ya achịkọ ndị be ha. Frederick bịara imere ha ụdị nke ụnụ na-eme, nke ndị bekee siwere ya nwayọọ ha ajụ. Frederick kwụsị ike ha ga gbaa ụlọ ọgwụ ya ọkụ. Ekwuru m ya na mbụ. Ndị be ha sị ha kpọta ndị amị. Ndị be ha kpọrọ ha bandit, terrorist. Ndị be ha sị na ha achọghị ka ekewa Naịjirịa. Ha anabatara iwe ụmụ ha, were nwayọọ kpọwa mitin, chịkọwa ha chịkọwasị ngwa Frederick nke nwụrụ n'nghọta. Onye a ghọta otu onye a chọrọ isi arụ. Ha agaghị kọmandụ onye a na-ekpe asị na ha na-anụ ndị isi okwu mba. Ha agaghị kọmandụ onye ngwa n'otore Frederick, ngwa Frederick no. Ha bịa ji nwayọọ hazie ya. Ụmụaka aka na-emekwa ihe ha na-eme ọgbasa ndọpụta tupu Gani Adams. Ha agbakọ mbụ ndị isi anyị wepụta 110 cents. Ndị OPC etiri 1 naira. Onye ọbụla wee sad na Yoruba land akọmandị ahụ ọ ya wụ okenye. Ngwa ga-agbapụta na nwatakịrị. Ha ga-agbapụta ya, kpụrọ ya, kpọga ya skuul. Ya ga-mee part time gụọ lọọ. Ejichapụta ya, chie ya eze onye isi sekuriti ha. Ọndụ ụnụ ji ama ịrụ onwe ụnụ kọọ nke otu esi eruwere ndị isi ha isi. Ụnụ ọ na-akọkwa ihe ndị isi ha mere? Kedu nke ụnụ na-eme dịka ndị okenye anyị? Ụnụ mụ na-asị ndị Yoruba, ndị okenye ha sị anọdụ anyị, ha anọdụ gee ntị. Ụnụ ọ na-akọkwa ihe ndị Yoruba, ihe ndị okenye ahụ mere eji wee gee ha ntị? O ruo na nke anyị, ụmụaka Naịjirịa niile mana a na-amajara ezi ndị Igbo.
gịnị kpatara eji marginalize ndị Igbo? Ụna anyị enweghị senators na-represent anyị, kọwa anyị enweghị House of Reps, ọwa anyị enweghị governors, ọwa anaghị enye anyị allocation. Ịbịa na minista from 1999 to 2014 ndị Igbo nọ ebe niile, ọwa anyị nọ n'ọchịchị. Ebe ndị okenye anyị na ndị ọchịchị anyị na-eme fọmfọja, ha hapụ oke anyị efuo n'ọgbọ. Ndị maka esi achịkwa ndị be ha ga-akaghara ọchịchị Tinubu ha. Ndị ịnọ na-akọ ihe ndị anyị ga na-ege ụlọ ntị. Tinubu abịa na ndị otu ya, ha kpaa nkata na-atụtụsị ndị be anyị, na-akpọkpụchi ya otu ha. Gịnị ka unu mere? Gịnị ka unu kwuru ndị okenye anyị? Unu na-achọ onye na-ege ụlọ ntị. Ihe unu ji ekwu ihe ahụ na ndị Igbo bụ the easiest people you can rule. Ya ịsa ọgwụ na ndị Igbo nweta ezigbo onye ndu dịka otu ha ji nweta Nnamdi, ha nwụọrọ onye ha. Sọsọ ihe ha na-agba akwụ ya bụ represent na-anya ọfụma. Dọta na oke ga-ezuru onye ọbụla. Unu ga na-adọrọ otu oke nke unu, kpọrọ ụmụ unu kpọgachi obodo oyibo, were ezi ala Igbo mere platform. Unu ji ebute ego, unu ji azụ ego, unu ji ekipụ ndụ galara ọnụ ụmụ unu na-ebu n'obodo oyibo. Dịnụ na-achọzi ka ụmụazị kpachizie ọnụ nkịtị, ụmụazị eli ike. Kama unu na-akpọrọkpọ n'onwe unu ndị okenye, kedu ka unu ji wee chịkwaa ụmụaka? Kama unu ga-elite leba anya n'okwu ụmụaka unu na-ekwu, unu na-akọmplen nwa ndị Yoruba na-ege ndị okenye ha ntị, ndị nke ha anaghị ege unu ntị. Gede unu ntị na ngịnị? Kedu ihe unu na-ekwu ekwu a na-ege ntị? Kedu ka unu ji wee gbakọọ ha tinye okwu ọnụ ha ji okwu? Ihe ọzọ na ọ na-aga kpọta ndị iro wee n'ala Igbo ebido gbuwe ihe a na-achọ achọ. Akụ na ụba na minerals ju n'ala Igbo ka a na-ede. Ụnụ akpọkọrọ ụmụaka ha niile ga-agbakọ developụ obodo. Ụnụ achịrị ha chọfere ndị ọcha. Ndị a na-amụ na Lagos a na-amụ, ndị a na-ede anyị ka anyị pụcha n'ụlọ. Ka ezi ụdị ndị okenye ụnụ bụ iruo n'ala Igbo gba mmadụ afọzighị, a na-eti mkpu ihe na-agba nkịtị. O gosi na anyị nwere ndị okenye. So ndị okenye anaghị aja ọsọ nwa eji wụrụ gị okenye. Unu chọọ ka ụmụaka hụta ụnụ dịka ndị okenye, unu mee ka ndị okenye na-represent ya. Ọkwụ na-achọla ESN n'ime ọhịa, bandit agbaala ya okirikiri. Ka unu hazi ekwu okwu, unu emechiziela ọnụ. Ka unu ha akpọ IPOB, ọkwụ na-agbajichiela IPOB aka. Ka unu ha akpọ IPOB, unu emechiela ọnụ. Enwere organ harvesting n'Imo steeti. Ndị amị nọkwa nọ n'ala Igbo kamgbe 4 years. Insecurity adị. Ka m jizi ụnụ ndị okenye anyị na ndị gọvanọs anyị na ndị politicians anyị kpụtazi ndị amị. Ndị m ihe ndị amị metegoro kemgbe 4 years. Ha nọ n'ala Igbo. Before ndị a bịa, anyị mekwere peace. N'ọnụ ụmụ anyị na-eme protest anyị ga-etinye olu. Gwa ndị Naịjirịa hapụ na anyị nwa anyị nwoke, ụnụ asị ha jichie ha ebe ahụ, kpọọ ndị amị kpọta. Ngwanụ nna ụnụ sị Nnamdi Kanu emeteghị ya, ọ ji ụzọ Kanu esi Nnamdi Kanu emeteghị ya, jụọ Igbo kwesị Nnamdi Kanu emeteghị ya, ndị gọvanọ sụrụ nsọ Nnamdi Kanu emeta ha. Ngwa meta nnọseki ọkwa Krismas ruo osurile agbala ụlọ ụka ọkụ n'uli. Ọkarịghị na IPOB ọhịa unu ga-agwa anyị. Nke ọkpala anaghị aga ya aga na nke ọkpala ndị amị n'ebe ahụ. Unu aga kpụrụ Boko Haram, ụmụaka nọ n'ọhịa na-achụ. Buhari ahụ nọ ụmụaka agaghị arụ ọrụ asa ha rụọ. Ha wee gbuo unu kpụrọ ekila asịdịkịbọ. Unu anabata ya, mechie ọnụ ka nwa amadi a pụtara kwuo ihe. Enwebeghị okenye mfọdụ pụta nọ kwuo okwu n'ihe asịdịkịbọ kwuru. Enwebeghị enyi ọfịa pụtara nọ sị ihe asịdịkịbọ kwuru. Gọvanọ wee eziokwu, prezidenti wee eziokwu. Unu ada na mmiri were ihe na-akpọ IPOB. Ndị nke na-anaghị egbu mmadụ, maka na ọ bụ na IPOB na-egbu mmadụ, ọ na-ama na-akpọ ha etu abụzi akpọ ha. Kpọọ ndị nọ Asịdịkịbọ aha ka mfu. Nke ọkpala ụgbọ mbọsị enwe mbọsị ụzọ aha na-aga asị ndị bandit na-ekidnap mmadụ. Anya akwụọ n'ụzọ 30 minutes, ndị amị n'ebe ahụ. Biko nụ
unu chọọ ka ụmụaka gee unu ntị wepụ na ndị amị nọ ndị amị akpọta na-eme ihe nọ ndị amị akpọta na-eme ihe unu lee anya na ahụ Yoruba land ha enweghị ndị amị unu lee anya na ahụ na enweghị too much of this story so ndị okenye anyị unu chọọ ka echi iche unu dịka ndị okenye unu akpa agwa dịka ndị okenye respect a na-enye ya enye anaghị force ya force ala Igbo dịzi ka obodo enwero ndị okenye ụmụ okorobịa pụta take over unu aga kpọta ndị iro anyị ndị anyị na ha lụrụ ọgụ chọrọ igbu anyị egbu cheki godino ndị pụrụ na Asaba gbuo mmadụ 800 people just like that ka unu kpọta n'ala Igbo ala Igbo achọrọ ịnara ya anara so unu so n'obu ndị okenye unu elite mee ka ndị okenye chekwaa ngwuru unu chekwaa be anyị ama na enwere ndị okenye na-enwe